ọgaranya n'ebe nwamgbenye n'ebe onye mụrụ nwa n'ebe onye na-amụghị nwa n'ebe uwezu okele uwezu okele Everywhere date. Nonsense. Bia. Chukwemeka. Obinna. Ele TV no here. Chukwemeka. Obinna. Ọkwa bere ka Nigeria. Get TV na chere no n'ụlọ a. Koma. Gị na-akpọte nnọọ ndị na-abi nnọọ. Gị na-etiarị TV. Gị na-achara nnọọ TV nnọọ chekpọtazi onye niile. Ọ maka TV. Ebu m agba cha. Chineke kpọkwa ekwe nsọ. Ichiri gịnị? Onye ebu m agba cha na nwoke yiri ego. Obinna, ịgba TV m sọrọ. Owi na megrishi. Why you go here? John. Why did you make me? John, why make am here? You go back work here now. Why make am here? Give him work. Yes. Why? Why you just put TV here? Huh? Put TV here. You go work. Oh, what's it? Huh? Can you with that put TV? Give me here. Stop. Put TV here. Papa. Obinna. Obinna, what? Obinna! What you sow is what you reap. Eti jojo ichere, okwe furu no biakute wogi.
amara Chukwu bara ụba n'ebe anyị nọ. Amara Chukwu bara ụba n'ebe anyị nọ. Amara ya. Ebe! Onye ebe m? Ebulite n'aka ka m kere gị okwu egwu gị pụta ihe obodo m. Niile gị nweta aka akịrị na ya. Mgbe m gbago ugwu, gbakwuru nna ochie, ya sị m gaje ole, m si ya na-agbaga m ugwu, ọ sị m mgbachi ugwu, mịpụta n'ụlọ, agbachana m ugwu, apụtala m n'ụlọ, o bute mmiri kwa aka o, ga-enọ m n'ihu sọ m. Ya bute kweli o, ga-enọ m n'ihu ụtọ m. Ya sị m kpọrọ aka, ma kpọrọ aka, makwa ya kpụrụ ti n'ọnụ, ma kpọrọrọ achị imi. Pius. Ị na-achọ izonarị m ezonarị. Pius. Ada ezonarị Chukwu ezonarị. O nwere ka izonarị nwe Chukwu. Pius ka maka nwunye. Nwunye ọfụ unu nwe ịnụlụ. Ụmụ nwoke one ka ọ mụtali. Ọmụli ụmụ nwoke one. Pius mbọsị ụtụtụ ị batalụ na nke m ka m fụlụ ife Obinigwe kwu gwa gị na nwunye gwa maka fasting gwa ya ife ị ga-eme na imesa ụzọ niile emeghe. Agwasịrị m ịgbanarị ifrozi ife ime ịchụọ nwunye ibu Chukwu nke Chukwu nyelụ gị nke a gị na ya nọ kịta asị m ya ụmụ nwoke one ka ọ mụgoli. Pius negide Chukwu anya na onye bụ onye nwe ụwa. Gbaya lidebe
ife ga-azọdebe ya bụ isekpulu a na isi Chukwu Obinigwe biko gbanyalụ m si a bụ ife ga-azọ ya Mother, biko eziokwu na-emejọgo m Chineke kama na ejirokwanụ m anya m wee mee nwanne m nwoke wee onye ranyere m ihe amụma biko gbaghara m eziokwu na m emejọgo akpafugo m akpapụrụ m akpapụ ego niile m sevuru n'ụwa ihe niile a na-akpọ sevisi m nwere n'ụwa na-atụfuchara m ya n'isi nwaanyị ahụ m gara lụọ ngara ọzọ ụbọrọ ndị ọzọ ụbọrọ anakọrọ m ego m niile wee kpọrọ ha nwa ha nwaanyị kpega m sị ọ ga-amụtara m nwa nwoke na ahụ ya niile ọ nwoke nwoke ahụ ya niile ọ nwoke nwoke dịka mmadụ nkịtị mbụ mmadụ ka mbụ na-ekweta kpọrọ ya kpọkpute mana eziokwu na ezi asụsụ ime ahụ nwata nwaanyị ahụ dị ọwụ m atụgbara ime ahụ ọ dịbugo ime oredi tupu nwanne m nwoke abịa kọrọ m sị na e nwere onye dị ime ka mụ na ya na-abụkpa anya bụ nkata na ọ bụrụ na akpọbata ya bụ nwaanyị na ọ ga-abịa mụọra m nwa nwoke ahụ na digel ahụ ya niile ọ nwoke nwoke ụmụnne ya niile ha na-amụ nwoke nwoke ajụkwara m ya sị eke ka ọ ga-esi awụ ọkụ ya sị m mba na ọ bata ha na mụ na ya bido di na mana ihe niile na ya n'afọ ọ gbanwere na bụrụ nke m dịka onye na-achọ ihe dịka mmadụ nkịtị mbụ m ekweta mana m chịrị nwaanyị m tara afụfụ olu tụfuo kpọrọ nwaanyị mba ọzọ kpọkpute mụ na ya biri chere ịmụ mmụọkwa nwa nwaanyị mana ọ nọọzi be m achụlago m ya kamgbe ahụ taa ka m na-agarizi ụzọ ama m ebe m ga-aga ma bụ onye m ga-akọsara jee ka ị chọyalie ebe nwunye ị nọ chọyalia nwunye ike ịkpọnata ya sekpulana ihe ọnya mgbaghalụ ihe ọnya mgbaghalụ ọ gbaghali Obinigwe agbaghalụgo gị ihe ọra nwunye yi mgbaghalụ ọ gbaghali Obinigwe agbaghalụgo gị jee chọọ nwunye yi n'imejọlia nwunye yi ifụli n'anya rinne nwata nwaanyị a ịchọpụ bụ onye nke Chineke nna nyere ka gị na ya nọdụ fakpughe m anya gosi mie ngwa mana ịda anụ jee chọọ nwunye gị Pius asị m jee chọọ nwunye gị ọsọkwa ya bụ na ọ nọ n'ọnụ agụ ọnụ abụ na ebe ọ nọ chọta nwunye gị ịchọta nwunye gị fụ ya n'anya ị ga-enwe ezigbo anwụlị jee chọọ ya lie ebe ọ nọ asị m na ị ga-enwe anwụlị ma ịfụ nwunye gị Bye. Good. Okay, much. Daalụ. Daalụ. Enwere nwaanyị abi nwaanyị ndị anwụla Sista Ngozi dị ọcha biko mama ha na ya Sista Ngozi alụghachigokwa Bayelsa. Ha laghachiri Bayelsa, yes. Ha laghachiri. Bayelsa cha? Hey. Nwunye m na nwa m nọbụle na nke ya mụ na onwe m mere travel kamgbe ya jesiri m bata ozi na ha nọ nga mana nsị ka m bịa hụ ha nwunye m dị ọcha na obere nwa nwaanyị
Afro ma ha. Daddy ha pro hana the woman kwụkwụ. Nwa nwanyị obere na one woman dị ọcha. O so sister Ngozi po. Ha so ga banya sa. Biko unu ewuliwe. Motro address ebe ha bi na Bayelsa ma nọmba m nwere ike ji nweta sister Ngozi. Ekwa na onye ndị ede. Awụ m sister Ngozi ahụ. Mma mpa ya. Na mma m wo otu nne. Mana eme m travel so nwunye m sị ka ha bịa nọnyere ya. Mana amachaghị m ebe ha bi na Bayelsa. Okay, you need the number or address. No address otu m ga-eche achọta ya biko. Come check good phone me inside. I'll give you number do. Thank you. Udalo. Dal. Ebe ahụ nke Sister Ngozi. Mam. Onwere. Pious. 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 Hapụrụ di ya nwanyị na nwunye ya for how many months? Nwunye gị dị ime. Anyị na-ebiri for how many months? Ichefuo ha. Ibia ebe ugbo isi m iwu Pious. Ibia ebe ime gịnị? Nwoke ọjọọ dị ka gị. Ọ bụ na inwe obi ọjọọ ka eme ị ga-eji abandon your wife and your daughter for how many months? You're very heartless. Just get out from this compound now. Before mehe na-ekwesị ime. Si ebe akpọ ugbu a na. I saw him. Sister, what do you want to do now? Oh, Pious, because now here we got yours. Biko ezigbo nwunye m. O ekwesu. Biko baharam na mama wene. Ekwensu.
Ọtọ ọbụla o siri bekee. Anyị ekele Chineke maka na nwaanyị bụ nwa, nwoke bụ nwa. Chineke na-etinye nwa n'afọ. Achọpụtago m n'ihe gbasara ọmụmụ n'aka Chineke ka o si abịa. Nwoke enweghị ike ime ya bụrụ nwaanyị, ma nwaanyị enweghị ike ime ya bụrụ nwoke. Ọnọdụ anyị nọ n'ime ugbu a ọwụ because of enwere m ọnụ ahụ nke mmadụ wee biri hapụzie Chineke wee ebe m ga-atụkwasị obi wee lekwasị ha anya ebe ihe ọma na-esi abịa. Enweghị ọmụ ndidi. Ọ bụ na m nwere ndidi dịka esiri gwa m. Ihe niile a mere n'aka ihe mere. Mana biko, mgbegbara m biko. Ọ gaghị emezi ọzọ biko. Nke ụlọ onye mụtara ihe zụọ ya kelee Chukwu. O nwere ndị lụrụ na ha amụtaghị nwa. O nwekwara ndị lụrụ na mmụọ amụta ya nwụọ, ha amụta ya nwụọ. Na Chineke gọziri anyị. Biko, gbaghara m. Ụmụ nwoke ejima ụmụ nwoke abụọ. Nwoke abụọ. Chineke bụ ọkaka gị bụ gwa gị onye ga na Jerusalem kwu okwu o wee mezue na Kapanion. Eze bụ ịdị ebube. Amasị amasị eze bụ ọkwa gị pụrụ ime ihe niile. Onye isi mụọ nwa n'ọga mụ nwa o. Eze bụ ịdị ebube. Hey, Ada! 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 Jesus. Ada! Jesus. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.